Hello, good morning, good afternoon, good evening. Watching from. So today I want to look at transportation in Igbo language. Njem. Transportation. Njem. So what are the means of transportation? Water transportation. Ụgbọ mmiri. Let's make a short sentence using ụgbọ mmiri. Eji m ụgbọ mmiri jee obodo oyibo. Eji m ụgbọ mmiri jee obodo oyibo. Then air transportation. Ụgbọ elu. Elu is sky. Elu is sky. Ụgbọ elu. Nwanne m ji ụgbọ elu wee jee obodo oyibo. O ji ụgbọ elu wee jee ugwu Awụsa. Land transportation. Ụgbọala ka anyị ji wee bịa akwụkwọ. Thank you. Help me to like and share my video. See you in my next class. Bye-bye.